noise in there. Which noise? TV who make a noise in the Cabanoya. Okay. Branga bedroom, which you know. Whooping high Unishi. Remove that in Unishi. Ha! Hey, listen, I'm not joking here. If you're here for interview, respect yourself. If you're not ready, please go down. I'm not joking here. Sorry, sir. Teacher knock up pop merele expire. Ibranga bia here bia takushimeza. Okay, man, you will let me go on social media need. Mba. Emage. Okapana social media need mbutogi. Mba. Ngani room we interview. Yes. As I'm talking to you anything I'm here on social media need. Mbutogi ngani room we interview. Gawa. The way phone na get billion to get la maso. Guy will get one. Let him get him at all for what? Let him at all for. Not now. Up on the shot. Up on the shot. We got coco dia lazo. We got co. Eish. Guy, you take something. You got here, man. I'm towel here for interview. Okay. Guy, you take something. What do you go around? Make I. Hey, Bulem, okay. Oji ilakwa. Eish, lazo. Don't answer. Don't waste my time. I sing it on answer. But I reverse it, yeah. Am I here with a reverse it? Yeah, one bingo. Last get on answer with a reverse, yeah. When you make huh? Go front as one. Hey, I think you went front to check a bag. Now, wanna. Ish, it's your child again. I'll bring you that. I'm not joking here. It's your child again. I'll bring you that. Eleni Jibaro top Yabia de Gusima, Ebia with us, so get the Bakara title. It's only seduced. Yeah? No, I am the hour from Batana life again. Ke was go to again. You know what? Azuga na get me guy who the fresh. Yeah? Yeah, Negudi. Negudi. No, yam dinner. Listen, I'm not joking with you. That's one jagging a bit. Yeah, can't have to keep quiet. Dear, Mammy water. No, that's Mammy water. Don't get go there. We are stuck with on there. Oh, yeah, not out of there. Chidera. Sit down. Okay. About Tobianga. Come closer. About image me. Where phone to get you the naka. Stay phone to get naka. Just here, and I went. And I was not a pass on okay. Ish, the way phone now of money. Capran and there, I single mother Jomo for. It accushes a yap. It accushes a yap. Bring your time. It's a tattoo, Anna. What has I take a Megan Tavi? I will bring you down here. No, I'm baby mesem now. Chideronya. Eric. Edafole. 24. Go get followers. Akwe man here. I'm a about social media in Ghana.
Nne gị na nna gị ise ha dị ndụ ka ebe ha nọ. Anọ na Owerri. Gị nwa ka ebe ị nọ. Anọ m na Lagos. Ka ihe iji hapụ nne na nna gị gaba Lagos, Chidera? Aga m oche ego. Ị gara iche ego. Afọ ole ka ị dọrọ na Lagos na ịchụ ego? After 23. Afọ ole ka ị nọ na Lagos achụ ego? Ọwụ afọ abụọ kọwa afọ Oh, anọ. 5 years now, 5 years. Gịnị ka ị na-arụ? I'm around na bar restaurant. Ịrụ ha ga-ere mmanya na nkwụ. Itakoshisi I bring you down. Takoshisi I bring you down here. Ịrụ ha ga-ere nkwụ ga bịa nga takoshiri m eze. Onye nụ ga-ịgbago mara ahụ gị na-eche ese nwere ihe dị iche kpacha ahụ nọ ndị shawama. Enwele mgbe ara agbarala gị mbụ? Mbakwa. That young man gịnị ya nọdụ ọwa enyi gị nwoke? Ọwụkwa young man. Ọwụkwa young man. Oye enyi m nwanyị. Ọ ya ka m nụgolie. Ị na-eme nwanyị na nwanyị? Mba. Abụrụ gị ọnụ. Abụrụ gị ọnụ nwa bingo. Nwata bụ ọnụ. Ị nwere ihe ụmụ nwaanyị na-azụ ha ji awụ n'otele? Isi gịnị? Ị nwere ihe ụmụ nwaanyị na-azụ eji awụ ha n'otele? Ihe ụmụ nwaanyị na-azụ ha ji awụ n'otele? Awe m ya. Ị laikiri amụ gị ga-agụ ya dewere onwe gị. Ị hụrụ that na listen to me. Go and bring it out. Go out with ya. Go inside and bring it out. Don't. Hey! Remove that thing from my script. Iji here and I can't run kemgbe. That means Iji and I make kemgbe since. Iji here make here kemgbe since. All this why? You think I'm talking here with you? Oh yeah. Choose OD now more that thing. Okay, we're my cut or that thing. Choose one. Choose OD. Or that thing. You can use that thing again. Mba. Oya, were mma ga wete mma kitchen cut what that thing home here. Get cut to chaya. Ga wete mma pieces say that thing. Oh, Don't age. Abakola here na screen here again. Ga wete mma na kitchen na ga pieces say that thing with again. How can I hear that kitchen cut to that bomb? Yeah. You na you want to use that thing na go here. Don't come here again, no. I got all that thing now. Damn you, my bingo. I will go away here. Who won't get my bingo when I'm up. Will need I go that such a to lose. Yes. Hey, you can now walk on that bubble set up. Hey, well, you will work again. That my kitchen black out all this thing. I start cutting it. What of the other one? Then when I keep up, throw their poor. We'll take the other one begin to cut where. Cut where? Hola. Cut where? Cut where? Not yet. I think you cut all that thing. Cut that thing. I'm not joking here. Cut what that thing. Cut all of them. I say cut that thing. Cut that thing. Cut where? Cut I say cut that thing. The way na tie is cut where. The way that thing na tie is cut. I'll bring you down here and block you. Take a talking with you. Oh my feet what they. I say cut that thing. Oh my feet what they couldn't no pion can go. Damn can go. Et you know na kama Zion. Kama Dibeje. I say cut all the whole pieces to cut. I say get remove from Ambori. I went from Boramo that thing. What pachaya? Hey, Chibo. That white winch give me a big deal. What corrupt the child? Cut all that thing. Cut all that thing. Cut to Chala. Ish, make cut to that thing. I'll bring you down and I will destroy you. no. I'm watching the thing. Chala, cut. Come on, maybe. It was just. Oh, okay.
Onye mere vibrator mo nde. Ele nkosi gị bụ Onye wo no, ma vre. Kwa nke m. Mba, ana ma le lesbobo. Okay, unu nwetara ahụ unu na-akpọ lesbobo. Okay. So, iwu onye lesbobo. So, ele ihe mere unu atọ ji were ego unu ga azụ that that's unu eme onwe unu na-arụ onwe. No, I Okay. Nya idi. No, I'm not joking. Be honest to me. Unu na-eme lele. Now, achọrọ m ka ị were that thing cut that blue one. I'm not joking here. Hey, tell your friend I'm not joking. I'll block you. I'm not playing here with any of you. Kwa nke m. Akọt go m nke m. Okay, na do mo cut. Ọja we meto gị were nke eme onwe. Mba. Sekpuru ala dia, sekpuru ala dia, sekpuru ala dia. Hands ya up. Lapazo, last off ma. Dadio. Repeat after me, Dadio. Awu mwe furefu. Awu mwa furefu. Daddy. Lekwe hem na use. Ihe ndị ọcha arụrụ. Me were na agụ onwe m n'otele. Daddy. Ihe ọbụla m continue na-use ya. Di gbara m ọsọ. Gbara m ọsọ na-eke, gbara m ọsọ n'orie, gbara m ọsọ n'afọ. N'oye, gbara m ọsọ n'afọ. Gbara m ọsọ n'afọ. Gbara m ọsọ na nkwọ. Taa. Ụbọchị taa. Aga m eyuzu kwa ihe ọbụla agara atọ m ụtọ n'otere na-awụ original amụ. Amụ toro ogologo. Bilie ọtọ. Ụmụ nwoke ole dinarala gị? Ụmụ nwoke ole dinarala gị? How many boys you don't have? 10. Ị na-agba akwụla? Mba o. Ele ebe ị na-akpọ ha ga n'ụlọ gị ka n'ụlọ ha? M na-aga ụlọ ha. Onye na-akwụrụ gị ụgwọ ụlọ? M na-erute ego. Onye na-akwụrụ gị ụgwọ ụlọ? Onye na-akwụrụ gị ụgwọ ụlọ? Ego ole ka ị na-akwụ ụgwọ ụlọ? 1.5. Gịnị ka ịrụ gị iji enweta 1.5 akwụ ụgwọ ụlọ 1.5? I dị ụtọ na the room. So I shared ga dị ego. Ọnụ dị ụtọ. Ele onye nke ọzọ? Mekwa ya. Then ele onye nke ọzọ? Ọ nọ na kitchen, ọ na-esi nri. Ọ ya ga-apụ ya. Ọma mbịa nwa osi ga nri. Come on, get out of that place, Ikoto. Get out of that place, nwa bingo nwere anwụ echara m bịa ya bigbo. Ịgbalachi. Ajikwu m. Yes, yes. All the shaved. Ewepụla nwa mbụ. Mba o. Mmadụ 10 ịtaga. Kemgbe ịtaga ha ka ihe menụ ha kwubekwe n'ụgwọ isi ga-agwa gị ọ jọrọ njọ. Agwa ụmụ nwoke jọ njọ. Agwa gị ọ jọrọ njọ nwa bingo nwụrụ anwụ. Agwa gị ọ jọrọ njọ. Mba. I'm a loving girl.
then gị bịa nga bịa gwa m sa gwa ụmụ nwoke chọrọ njọ onye riri ele ihe mere na agwa gị ji wụrụ lovin gị gara ga zụrụ amụ n'ime ahịa na-aṅụghị ara azụ ara ị gara ga zụrụ amụ na-aṅụghị ara n'ime ahịa bịa na-eyuzu gị sa gwa ụmụ nwoke chọrọ njọ nwa bingo dị ka gị tekwara ara nnọọ ka ara nwaanyị onye ogbi fụrụla na di for long nwa bingo praga be gwa m sa gwa ụmụ nwoke chọrọ njọ iche onye ndị ọgwụ ego yuzurule hapụ ya na Lagos ịchọọchị hie again mepụta oge mekposi iche asịghị dem you nwa bingo abịa n'ike gị na ya eshiwe agidi asịghị dem you you think I'm joking with you? No. A na-ataghịrị na-anyụ ele ihe ị na-eti na mkpu Daddy, mayor, telling me. sawa onye Daddy. ya eti ya ebe N'ime ka ọ baa n'ime. daddy Maybe. ti ya n'ime ka ọ baa n'ime genotype gị blood group gị kpọọ phone number gị 080 38 58 79 21 kpọọ ya ọzọ 080 na-eme ọsịsọ 38 58 79 21 nwoke ọwụla kpọrọ gị na-aya ego nwoke ọwụla ga-enye gị 1 naira nwoke ọwụla dị serious ga-akwụ ụgwọ isi gị and we get nwoke ọwụla any man mitiri nwaanyị ọwụla here should not spend 1 naira n'isi that girl until get confirm ihe chọrọ ịkọ and nwoke ọwụla nọ nga ga ịchọpụta na nwaanyị na-eyuzu Davido ya continue na-eyuzu ya forget about love n'ebe onye ahụ nọ. Okay, sir. Nwa bingo ịbịara nga emegara m oke sa come on get out of this place ọsịkwa ga echi ga ga zụrụ Davido ege nkwụwa n'ike bunu niile agara aga zụcha Davido echi na une enwe ike love nwoke at what age ịdị 24 get out of this place nwa bingo ịtakoshi eze nye gị gịnị Menu me ebele biko. mme gị interview Ngwa menu m. I'm not joking ga weta that your Davido that gbajie ya Davido. You nwa we ka ho kwa m. anya nwa nwe ya Ọwụkwa m ewe m Davido. gwa m eziokwu I'm not joking all those things are not good. Ewe m Davido, Whiskey ka m wepụ m Davido. Listen to me. M ga-ebutu unu na enwere restriction na account to this lady now. M ga-ebutu unu na send the area request maybe go take mezie gị interview. Okay, ka m gbete phone. M ga-ebutu gị na sezi babi mbutu ogi na you resend your request I will bring you up ka mee ya wee interview. Okay. Obey me,